ọzọ ekene m unu bụ ndị ọma ije m ọnụ biko na okwu aje ebe n'ụbọchị nketa wee burukwa n'okwu unu mana kemgbe nya nwere video Matthias post ya na trend na efere mba ụwa I na-ekwu na too much of everything the bad, too much of everything na mmadụ na-eme n'ụwa or the bad. Eziokwu n'ikwete anyị ekwetego na mmadụ niile will not serve the same God in efe being omenala bụ ụzọ eziokwu gị mana ịma njizi ya wee na ịmago ndị ọzọ na-efezi ihe ị na-achọghọ ị na-achọzi ka akpụta ha ka egwu kpụta ha ka etigwe kpụta ha ka etigwe na ya bụ ihe ajụrụ mma ọ dịrị ezigbote mma kịta na o nwere some accident victims ọ ya gbapụta ọfụ na ụzọ ọ na-eme video na-akọjọ ha na-asị yes reality has hit them, reality has hit them. Itikwa pụpụta ome obele nwa nwụrụ anwụ ịkọjọ ha ịgwa ha okwu ka o si dị gị mma ichefuzi na mma niile sikwa n'ụzọ na ihe amụ na na-eme can happen to anybody, it can happen to anybody. Nwere onye mere escape na ihe bịazibe na-asị na anọ nwere ihe ya eme na nwere ihe ya eme na mmadụ emekwa n'ihe ịfụnanya ikwetekwa nnọọ na-eme abịa na-asị biko ya na vidio nwanne ya nwoke akwụ n'ofu ozi ga-alụ Matthias maka na aghọtarozi m Matthias nọ ihe echi nke anọ eziokwu niile eme charity niile enyere mmadụ aka niile emela nka niile emekwara ihe ka ọ dịrị Igbo mma. We will not dispute the fact na nna niile emeta ihe dị mma whereby he render help through some well-meaning Nigerians na support ihe ị na-eme mana ịma njizi a wee na-asị na mmadụ nwụrụ anwụ na reality has hit them na bụ ihe ọ dịkwanụ mma ọ dịrọnụ mma na biko nọ ọ dịrọ mma na onye ọbụla Matthias tụwa ya ọdụ onye ọbụla makwa Matthias kwughị okwu ka o yi si nụ na nwata jefee ije adụwa ya sị ya na nna na o jefee n'ije biko na nekene na vidiyo anụ unu fụ ihe nwanne ya nwoke na Matthias na-eje na-efele mba ụwa kemgbe nya gara aga. A young boy no be here for a life. Matthias posted a pregnant lady na nwa ya hụ na accident na-achị ha ọchị. Instead, some of you we write to him not to do this na nke eso ozikwara nke adịghị mma ị na-akọrọ ya aka na ọ na-eme ọfụma. Such death will visit you. If you go do her we na support Matthias na akọrọ ya aka na ya hụ uzuzu na ọ na-eme ọfụma na Jesus Christ ebugo a pregnant lady with nwa ya. Such death will visit all of you. Ajọ ọnwụ ihere niile azutere that lady na other people nọ na bus a oge ezute unu ncha niile wụ ndị omenala bụ izizi na support Matthias. That ekperi ma na ezuzu nzuzu ya these days na apụzi ọkụ and this thing some of you try to call him to caution him unu na-akụrị aka ka o wee fụtachi unu na-akpọ na Jesus Christ mee ka Jesus Christ abụghị nka onye eriri eri nye nke ma gbasa Jesus Christ. Kedu ihe many of you ma gbasa Jesus Christ? Ndị ohi megburu ha na Yahoo. What do you know about Jesus Christ? Such death will finish all of you. Who get receive your times hold since you guys are clapping for him, not him. You see, sometimes when I see all these young people, so Matthias when Zuzuari ho ne Zuzuari, I always get confused. If a young guy then will be here for a life, you don't even know your left and your right. You might be the gawi who on a bazo. If onye an accident, onye hembrede nke okporo ụzọ bubiri ndụ ya n'ike. As a young person, isoro Matthias na-achị onye ahụ ọchị. See her now because of na ha na-efe Jesus Christ ka ha ji wee nwee ụdị ọnwụ. A young guy na-enwebe ihe ọma in life na-enwebe ihe ọ fụrụ. A pregnant lady nwụrụ na accident ya mere last week ka ọ dara n'ime mmiri. And you see people ifu ndị si na ha ṅụrụ mmiri ara ṅụjuo ya afọ na-ede na that comment na upload Matthias na ọ na-eme ọfụma, and you think that such death will not come to your way.
unu efirie na udiri ọnwụ ahụ ajọ ọnwụ mberede okporo ụzọ ha bịa na ndụ unu. You see all of you na support Matthias na amụ that innocent child na-abịabeghị ụwa amụ n'ọnwa ahụ ọ nwụrụ, na that untimely and painful death zute ha like that. All of you must experience such death. Ọ ya abịacha n'isi unu directly. An illiterate o claim na ọ na fight for Igbos. Ọ chọrọ ka ọ kpọghachi unu azụ ihe ndị nna nna ha metere oge nwa, rụfụ ha n'ebe accident mee ndị mmadụ nwụọ, o je buru the video si na Jesus Christ na-akụ aka jiri ya na-akụ eri, and some of you guys are applauding him. Unu na-eto ya na unu eme ọfụma, unu na-eto ya na ihe mberede nke okporo ụzọ dakwasịrị ndị mmadụ na ọ na-eme ọfụma. So ndị omenala ada anwụ anwụ, ndị omenala bụ ụzọ eziokwu ada anwụ anwụ. Ọkụ ya ugboro ka Matthias pụtago criticize ya our government, ugboro ka o criticize go ha na ha adịghị arụ ụzọ na eme ndị mmadụ ji anwụ na accident. Mana invisible Jesus Christ ya na criticize iji gosi gị na akpa amụ ka ọ iji gosi gị na onye nzuzu raised to power 100 ka ọ. And some of you the young ones isuru Matthias na-ebute abụmọnụ na-eti n'isi unu by mocking the death. Mecha some of you idiot abịa ebe a na-edere m ka osisi unu na comment. Ihe niile a na-eme n'Enugu State ugboro ka Matthias pụtago ti ya ọnụ. Ihe niile na-afọ n'Enugu State since 3 days ago, abi since last week, even yesterday night. Videos niile a na-esendere m ndị nọ n'Enugu na-agba ọsọ. Ama m mmadụ enọgo da bọs na-abịa Lagos na-aga ebe dị iche iche. Ọ bụrụ ihe gọvanọ Mba na-emesasị na ọ na-anụso ụmụazị unknown ọgụ, na ọ chọrọ ka ya na ụmụazị unknown maọbụ aka. Ugboro ka Matthias pụtago ti ya ọnụ, ọ dị hafụ ya. Ugboro ka ọ pụtago kpọọ gọọmenti of Enugu steeti si ha unu emezina nke a, ngwa menu nke a ka ọ dị ona, ngwa menu nke a ka ọ dị ona, ọ unu emezina nke a this way. Ebe unu claim na ọ na fight for you people. Ugboro ka ọ kpọgo gọvanọ Mba si ya mba ya emeni ya this way, n'ime ya this way awụghọ nke ezigbo. Mana accident mee Matthias akpọ Jesus Christ. Onye ọrụ anwụọ Matthias akpọ Jesus Christ. Wuru ọgwụ ụmụazị mmadụ na-amụ amụ, na-achị ndị nwụrụ anwụ ọchị, jide family ndị ihe ike merụ na-achị ha ọchị. And some of you na-akụrụ Matthias aka na ọ na-eme ọfụma. Ifu ọnwụ ihere niile na ndị mmadụ nwụrụ n'ụzọ Matthias na-amụ amụ unu na-akụrụ aka, ọnwụ a ga-ezute unu ncha niile. Because you guys are senseless and stupid at the same time to allow an illiterate ezigbo ekperima ugboro ka si ga print ya akaụntụ o ji ana ego ọ gbafuo. Ịchọ ha na ịchọ Matthias okwu da just ya print go the account statement ndị Igbo Love Themselves charity organization o ji ana ego from day one. Just ogwu ya megodo gị akaụntụ ka ego si abata na that Igbo Love Themselves account and ka ego si apụkwa from there. Matthias ya atụ gị iro overnight. If you onye iro Matthias, if you see ya dị ka isi ọjị akpọ ezigbo nkọ ọ na-aba, onye na-afụ ya ọma ihe ọ na-eme business, ọ na-eme ọ na-etigharị unu anya, up to God of Jesus Christ, no men of God, no. Jụọ ihe o mego since ya bido criticize you ndị ụka na men of God. Jụọ ihe o mego ka afọ na ihe dị mma. Jugodi uwe one ka o degoro akwụkwọ degal steeti gọọmenti na-ekwesịkwara ịrụ ụzọ dị ona, ọnụ ụzọ dị ona adịghị mma, na accident ime n'ụzọ dị ona the other time dị very bad, na-ekwesịkwara ka amara ihe mere ụzọ dị ona, na accident ime dị claim so life. Ugboro ka Matthias megwe ọ ga-emenwu ya na I dare him to do it. Ọ ga-emenwu ya. Ekperima dị ka ya na-enweghị uche pụta oge ọnụ na-amụ ndị nwụrụ anwụ amụ, ndị nwụrụ ajọ ọnwụ amụ. I saw that video, I was like ahụ jukọta m oyi, and I saw comment of
young people no be half in life, no baby ajeru. Never be na kono wa. He said, it's room Matthias. Name that Jesus Christ killed them. Jesus Christ killed them. Such death will visit all of you. Ona hu na mu family ahamu. Ona ka yesi amu family nku na amu. Since you guys are supporting Matthias, no name ofuma. Ofuma ho na eme Yesu. Ndi ojo. No di omenala na-ekpe ka na achite. Look at the kind of omenala na-ekpe ka na achite azutu. Onye ọda ga-enwe obi. Fu such woman no do nwa ahụ nwụrụ n'ime ahụ ọ dị wee na-amụ onye ahụ amụ. Onye a dị worse than devil. Onye ahụ bụ nnọọ ajọ mmadụ in and out. Ori aka unu na-eso. Ezigbo ekperima na ọrụ onwe ya. And when I come here to talk, some of you idiots, origoru near my brain box soon. Bieba na otem on. So also dia wona Matthias erigun. Okwesi iri change unu. Manu no Matthias erie unu. Sa efere, di kwuo ma change unu. Na ni susu na eso ya. Ah Jesus Christ, Jesus Christ. Ndo ojo. Sim ni na-eme omenala. Nothing good will ever come out from that Omenala Bruce Ezioku, as far as I'm concerned. You see how news there? Nothing good will ever come out from that Omenala Bruce Ezioku. We say I have to say end now. None of us there here. I got to go and end here. For Kamata say mecha si we end here. Ndi ochu, ndo ojo, ndajo obi, ndi nsi. And actually pregnant reading what I want to give proof way point that Jesus Christ me Jesus Christ me hugging ka onyohi. A small boy named Homa. They will be offer. They make a natural menan. I asked many of you last time, Kehun Mabastro Menan. Kehun Mabastro Menan. This is most of you, they make an achaz woman. Oh, Makaki no eba na agwo. Na agwo gude me yahu. They zunde madoshi. Keyo si they make Bastro Menan. Kana acho menan, ana acho menan. Ndohi. Ta wuro no nachi we pregnant to woman watch. Na jo onwu hihere ha nwuru. It seems that such death will never visit you. Visit you and your family. Make sure you share this video after watching. Igbo molo zemozo no isina nature video asem na subscribe kwa this channel na na notification on kunu so line na notification. Because we na consider kwa microphone because I can do testing until I wanted the particular voice una ya like makana mam na una ya like na be help we welcome development eji igba mbo we mali igbo ai we lokwa na nyele mmada aka we mali igbo ai am evidence of that because na say because na subscribe kwa this channel or na be notification on kunu so live na wete notification where I take the video for keka chazem we bolon drop your comment in the comment section. You like the video go so dukwa na ha na eme ekene mi igbo niile kene hele jeli igbo si na ye mana boss.